Ajoka asili na-ekposo asili na-ekposo nwanne na nwanne asili na-ekposo di na nwunye asili Ajoka asili Ajoka njọ mana asọbi isi asili si jebe n'ụlọ salon ndị asili gbadute onye ọbụla ge ntị na o nwere akụkọ mma akọla unu o nwere owu nwoke a na-akpọ Chubuicheka mụ na akọla unu na-azụ abịa n'Ọnịcha o wee kpata ego kelee ịnụ nwaanyị anụta ji ma ịma ya na ji ma ịma nwunye ya eziokwu ụfọdụ abụ na-ebilili na udo n'ịfụnanya ụfọdụ abụ na-ebi na udo o weluzie na ovu mbosi ekwesị wee bulu bata eti Jimaịma mụ dị n'anụ ya Chubi nke mụ Chubi ị na-akwadabịa ebe ị na-akwadabịa chere mụ na ana m akwado na-aga m edozi isi na-aga m esikwu ofe tata ka solu gị na moto wee jebe abịa ịlụsie n'ụlọ salunu ka ịkwụsịrị m ijebe Jimaịma wee kwadosie wee pụta Chubuicheka wee bulu nwunye Jimaịma na moto vana bụ na-aga vana kalụ ojere bịaluzie n'ụlọ salun onye ọma Chubuicheka wee kwụsị Jimaịma wee bulu moto wee jebe abịa o wee bụrụ na Jimaịma lozolu relaksa na moto o wee tụtụrụ fon wee gbazie Chubuicheka nke mụ Chubi ewuo ịmakwa na mụ lozolu relaksa na moto gị Chubuicheka si ya don't worry na ana m abịa o wee tọrọ ọba wee bulu moto bịaba wee jelido wee pụta n'ụlọ salun wee relaksa wee nye Jimaịma wee nọlị ya wee si ya tensa ụfọdụ ime ụwa agbọghọbịa ndị na-edozi ya isi wee tie wee gbaa onye Jimaịma ọ bụ disi mmadụ na-anụ gị dị ọsi ya nwa agbọghọbịa wee tie na ụmụ nwoke asa agbụgo onwebe na ụmụ nwoke bụ alụ na ụmụ nwoke na-eme alụ ọmarịcha nwaanyị dị etu ụwa ka Chubi debele n'ụlọ bi ya wepụga n'ụzọ wee na-achụgharị nwaanyị gbogbo ịmakwa na o nwere wongalụ elu bịa palọ na mgbogo o nwere anọda wan o meghele salun na mgbede mma gbọbịa ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ lụrụ mmadụ ise iwe wee wewe Jimaịma o weli wee naba na ya dị wee sị na eneluo na ya dị ya cheli Chubuicheka na tabụ tata na anya na Chubuicheka ga-abụju anya ewo asili Ajoka njọ asili Ajoka njọ onye bụ na zela asili asili Ajoka njọ one man ya na Chubi na meko business ịmakwa na abịa ya bụ Mr. Jumbo na-atụta abịa n'ọda ma Chubuicheka na-elele o wee bụ na kontena ba natali Jumbo wee kpọọ onye na fon ọ kpọọ Chubuicheka ka ọ bịa ka o buru ngwa abịa ka o jelere ọ bụ na lain adịrị oturu o wee tụtụrụ fon wee debe leta wee dechesie wee nye nwanne ya nwaanyị ya nke a na-akpọ ọbịa niile si ya welu disi leta ka ijebe be Chubuicheka inye ya leta ka ọ bịa obulu ngwa ya jele
Chubisheka wejua Obonye na who is that knocking? Owesi ya na bumu Obiageli akwo Owe kpore uzo Wesi obiageli akwo bataba Owe kpojo obiageli Isi n'obonye ka ị na-achọ Owesi ya na machọkwa Chubisheka Jimama wetie Okoko Ọka na unu bụ ndị nwa na-akọwa n'ugwu na-elikwa ego di m Ojido obiageli akụ dọkasị akwụ ya na-eti ya ibe obiageli akụ na-asị ọgịnị a na-ekwu ka na-ekwu otiwe mkpu na-asị kedu ihe mmele ọ bụ gịnị ka mbelu gị ndị ya dị wee gbakọzuwe ma Jimama ekwere njide ma wee tụtụrụ polu wee kpọzie Chubisheka Chubi wee gbala ọsọ wee bịa kpatazie akwa obiageli akụ bụ ndọka ndọka iru obiageli akụ bụ nsebe nsebe Chubisheka wee jụọ Jemima nke mụọ Jimmy ọ bụ gịnị na-esele gị na disi girl o wee sị ya ajụzina m n'oge ịkọsụrụ ya bụ ihe ịrapụrụ m n'ụlọ wee na-achụghalị nwaanyị gbomgbomgbom ama na ọ bụ onye gị nwaanyị Chubisheka wee sị God forbid onye a bụ nwanne business partner na mụ ka ị na-eti na nkịtị o wee n'ụlọ obiageli ya bịa wee gosieli ya akwa egosigo akwa nwee egosili iru obiageli Chubisheka wee zose wee n'ụlọ obiageli akụ ka ejeze na be Jombo ka eje yọọ Jombo ka ọ dị a na-abata obiageli akụ tigbo ngwakwa nwanne m Jombo na-eke n'iru m n'ọbụ nwunye Chubisheka Jemima ọ na-etigbu ụmụ na nkịtị ọ sị na mụ na ọnụ ya dị ya iwe wee webe Jombo o wee kpọzie Chubisheka ya anyị bụ Chubisheka ụlọ ozu gị nabazi ya naba o mgbabịa niile na-ebunye ga-ebego tata maka gịnị na mmemere ọgụ wee bụrụ okwu fọrọ ntụde ọnwụ ọzọ meberote gị mgbabịa ewo Chubisheka were iwe wee naba wee nata n'ụlọ were nwayọ wekpọ ọnya Jemima gwala ya gị ka ị naba ebe si akpata ibe olili ikponye ego aja n'ime ya gwala ya gị ka ị na nwanne Jombo ka itigburu na nkịtị mgbe lobe Jombo wee sị na mgbabi ọ na-ebunye m ya ga-ebunyerozi m ya nabazia na ike ga-akụkọ okwu Jemima wee tinye okokoko ọkwanye ndị salun lapụtara mụ na dị m ọma ọgbagha lụọ Chubisheka wee sị ya nabazia n'ozugolu m wee sị onye ọbụla zeela asịrị asịrị na-emebi ibe asịrị na-ekpose di na nwunye asịrị ajọka njọ asịrị ajọka njọ onye ọbụla zeela asịrị asịrị ajọka njọ asịrị ajọka njọ asịrị ajọka njọ onye ọbụla zeela asịrị asịrị ajọka njọ ka anyị lukere South Africa ka anyị jee kene oyima ọma nke na-eme mgbamọgwụ na South onye madamia na Olisadeboka bụ actor onye ọma na Nnewishi village ka o si eje abụbọ Nnewishi village na Nnewi managing director the Lawn Trading Company na South Africa importer and the exporter onye ọma na ala ekene maka ọkụ ị na-emelụ nwa m onye ọma na ala ekene asịrị ajọka njọ asịrị ajọka njọ onye ọbụla zeela asịrị asịrị ajọka njọ
asili o, asili ajoka njọ. Emeka Morocco anyị jere egwu ụwa n'ugbo na bachọdụ olivie anyị jere ekwulevi na jebe olivie oyi m ụjọ mbiye ego ejeri m egwu na biya John Chiludo wee chinye m nwa jụ anya ọ bụ gịnị John ọmụkwuwe ụlọ osi m ụlọ bụ Chiludo ka njebe n'ogige evi ọbụla nlụlụ aka mụ bụrụ ya nabazi ya John Olivie Jombiye Kuna Lekene. Once honorable is honorable forever. Number one mayor, Nadunu Kanya local government by Ewo Jombiye Abalekene. Ayara Muzianu Ugo, Wanatazo Kodai. Owebuluna Francis Yogukwamawa, Chief Managing Director of the Forum Nigeria Limited, Oshaya, what's the name of the Chemeche? Nanya Kirimuya. Aji Luleba, Wokudondu Youth Development Assembly, Babylon Juju, Babylon Nekene. Oyimu watching Emily, one Nekemo, President General, Ukuru Youth Development Assembly, Onyama, not no. Ayana Kananu, Namonde Wabu, Prisiano, Ibobo, Onyama, Vice President, Onyama, no Gadilunuma, Unumamo, Namago. Aji webula kene kanezi kachukwu ikpanugo igbe aplikete n'ụga ama o nwanne m anyị na-ekene Erọk Chinedu Okoye AC Multiple na Abuja Emeka Morocco bula kene Ugochukwu Mushe mba o ọzọ Nwankụ Junior ndị Ukuru Youth ana m asị unu nọlụ na-ekene anyị na-ekene ezi oyimụ Sunday Ideyi Vandamola oyimụ Godwin Ndubuisi kedekwala Mushibu Zobi obodo anyị ji iwe bili ndị youth na Abuja dalụnụ maka adịlụnụ mma unu mere ọfụma bụsị anyị jelibe ọchịagha unu chọrọ anyị mma egwu anyị na-akpụ ụmụ Naijiria onye ọbụla zela asịrị ya na asịrị ajọka njọ asịrị na-emebi obodo asịrị ajọka njọ Asili ajoka njọ, onye bụ na zela asili o, asili ajoka njọ. Asili ajoka njọ, asili ajoka njọ, onye bụ na zela asili o, asili ajoka njọ. Emeka Morocco na-egwu ana metiri m egwu crusade ka na-emezi ni o ana metiri m egwu adị m etizi egwu n'ọbụ crusade ka na-emezi o asili
ajọka njọ onye ọbụla zela asịrị o asịrị ajọka njọ Fabulin International Oil and Gas Limited, Bashebu Nigeria Limited, Chief Executive Officer, Bashebu Nigeria Limited, Oyomao, Federal Government License Auctioneer, Endi Kopu, Numakuna Nuli Kosiebia, Idinana Bara, Aya, Ezibodi Sinaza, Aya Bodi, Ezemwayo. Kadole Mushuku, Mawane, Dollar Man, Onyo Manapa Nimbakwa, Kosiebia, Oyoma. Omelora wana kemae, omelora benyi kwa ono ukulu nine, ayesi no gadele dema. Oloba nene na lunu ukulu na bubancha. Oyo melu kagi, ezo kuno melofuma. Anu kwa bole wana mujele mpulotu napo oka. Anu kuno nye meloko, na kudelu nye uno. Mayor of Record City, local government, na River State is a man. Watch it out, one day the number no. Iwere one of Iwere, to the them of you. Namo de la lekene, on your money name of Mayama. Logik na bo kirikiri ụfọdụ ga na-agba mbọ kaba wepụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganiru ma eje n'ụjọ na nwanne Uchechukwu ga-eme asịrị ajọka asịrị na-emebi obodo nwanne Asili Ajoka njọ onye ọbụla zela asịrị o Asili Ajoka njọ Asili Ajoka njọ onye ọbụla zela asịrị o Asili Ajoka njọ Asili Ajoka njọ onye ọbụla zela asịrị o Asili Ajoka njọ